For the fact in Igbo onye Igbo, mahuwe maka other tribes. For the fact in Igbo onye Igbo, na ị na-asụ Igbo, na nna gị Igbo onye Igbo, nna gị Igbo onye Igbo, na mmiri ka isi bịa ụwa. Mma akọwala gị ọfụma tupu m banye ịkọwala gị otu isi wee si na mmiri bịa ụwa. Maka ụfọdụ sị na isi n'anyanwụ, isi n'okwute, isi n'ọhịa, isi n'ezi gbalịtọ, ọ bụ na isi I'm coming there. Now, kedu ka ụwa mmiri a si wee dị? Achọrọ m ka anyị mee nye cooperatively, ka m na-enye gị proof ka ị na-confirm ya in your own angle. Ọ bụ na ị confirm ya, ị na-eme anya na comment section. So many of us, they high rank, enyelu the gift of dreaming, bụ dibia in calling. Na bụva nọdụ na nlọ, fafo onwebe n'ụwa mmili, ịgbada na mmili, ifu another world that is existing there. Onwego onye na-eyumu na omenugo. Because ọ bụ na mmanya jụrụ otu a, many of you ga-asị not fabricated. Onwenugo onye n'ime unu nọgolu na nlọ, ịgbada in the water world, in the spiritual water world, water onwe gị n'ime ana mmiri a. Onwego onye n'ime unu omego. Na ya na comment section now. Biko, achọrọ m ka ishi ya program a, ka ịdị na ya wee clarify ya so many questions ndị ụka na-ajụ. And so many of our people na-ajụ. Achọrọ m ka ishi ya program a biko. Onwego onye n'ime unu fugolu ụwa mmiri a. Na ya na comment section ka ị na-afụ the testimony. Ma ga-esi na-asị ka m na-asị. There is another world that is existing apart from this very world. And the one that I know is a water world. 1 million. So many people are travel, go visit here their various places, their various spiritual houses. 1 million. Far travel, go to that very place. Visit here their various places. Many people now no million no one steady. Now I want to tell you. Open in a photo the here. Open on a ben or don't may travel, Java and Amili. Emmanuel will be a call. Emmanuel the gifted. Over every eye in Afia. Obrana Nina na funding milli. Obrana Nina gave me without travel to that very spot.